Ashikwa nge kpachara anya o. Maka na ọchụ ọkụkọ nwa danere ụwa. Nwa ọkụkọ enwe ngwongwo ọsọ. Ipo wa alaja agbara. Afọ oje ma o. Wewe nna. Enyi mojogbu nna n'oge ya o. Wewe nna e. Ojogbuola n'ogwe marana. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa n'uye furulago. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa ya garala gị. Wewe nna. Enyi mojogbuola n'ogwe ya o. Wewe nna e. Ojogbuola n'ogwe ya. Onye gakwa na inye ga-adịta ahị. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa n'uye furulago. Onye gakwa na boge si gị bịa rie. Onye n'ụwa shekwa ya garala gị. Ya bịakwala m o. Elu wanyi no n'ime ya, lo were hụkwara n'oshika hara nakwu. Elu wanyi no n'ime ya, o were ya ma mụ gbam ji ndeme o. Ọ na m atụpịala ele. Omegbu nwa ogbenye, asịkwa nge kpachara anya o. N'ihi na omegbu nwa ogbenye n'ụwa, aka eji aka ihe okwu o. Onye nweghụ nne nweghụ na nne n'ụwa, o ji n'ukpo ole eme. Onye nwere nke ajụka, ole je. Ịchọrọla m uje m ugwu shigbuo. Arịsọghị mmena go. Onye gwughara n'ụmụshi mbiro, onye ihe mere aka eji aka ihe okwu. Emekwa nna ngigi n'elu ụwa ịjachi n'ụmụkirikiri. Onye nọ n'ime ọhịa bụ okwu. Kwe mashi onye arị ha ọpụta. Arịkwa ihe oji akọwa. Wewe nna. Enyi mojogbuola n'onwe ya na. Wewe nna. Ojogbuola n'onwe ya marana. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa n'uye furulago. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa ya bịarala gị. Jema n'owewe nna. Enyi mojogbuola n'onwe ya. Ọrị mmata. Wewe nna. Ojogbuola n'onwe ya marana. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa n'uye furulago. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa ya bịarala gị. Aka ewurero ya efukwala m o. Onye megbuga nwambịa elu ụwa ashịkwa nge kpachara anya o. Ị ga-asa Chineke ahụ. Akwa nwambịa begasọ sachukwu hụ ka onye ya aka ya. Omegbu nwambịa sere tụ aka harị nge eke ya kpogbuo. Ọrị mmo. Ebe nwambịa kwuke ọnụ o mere sọnụ chukwu chere ya ne. Ọra nụ nwamba obiro emegbukwala onye ka mma. Ọkụkọ nwambịa mara na ọkụkọ nwambịa wee wu ya o. Ewu nwambịa elu ụwa e ụmụnne eji shọwa enyi ya o. Enwe nna ndale onye nọ n'ụwa shekwa ya bịarala gị je mana onwe nne nna. Enyi mojogbuola n'onwe ya o. Wewe nna e. Ọjọgbuola n'onwe ya mara na. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa n'uye furulago. Ọchọnga n'ofuwe. Onye n'ụwa shekwa ya bịarala gị. Onye Chineke ekekwa na o nwere ha okirikiri ya. Ọchọnga n'ofu n'elu ụwa onye n'ụwa shekwa n'uye furulago. Anya pịrịapị na uroko. Elagu nwe m ni. Mama m gbam ji o. Onye wikwe nwebele owe na amarakwa nnanụ. Oje niile abrala onye o. Gwanụ m onye ọ ga-ana kọsara. Gee ntị makọ nna go. Akụkọ mere eme n'ihe nkwo n'eberiga. Chenwe na ha jọka. Waji hụ gbanji na-ekwuga o. Ofu nwa ka nne ya mụchara elu ụwa. Ọnwa m enyele nwanyị gbuo. Nwata ọ ga-eme gị no. Gwanụ m onye ọ ga-ana kọsara. Akụgbo ewebo ya nwambịa. Akụgbo ọkụkọ ebo ya nwambịa lee. Nwambịa ọ ga-eme gị no. Mama m ọ ga-eme. Lo were shika akwa nna kwelu ụwa anyị na tinga meberi mana. Fonye zahụ nwambịa na ma. Juba ihe ọ na-akwebega o. Shawa mbebe helo no ya. Komara no jeze poshi na riro. Onye zakpọrọ nwambe na ma. Shakuwa hebilo. Nokula shakwa nwambịa bega gbogbo. Lenu shoro leligbo. Onye zemeje nwambe webiri.
nwambịa na onye bara onye na-lekwa na ya Chineke mere o were hụ na uche na-enwe ọdụ n'elu ụwa lee ọ dị sọ onye nnukwu ajajachi gọọmenti uru aka iri jo dinga woma ma gbọrị ma nna ya na afọ Chineke ekere nna enyi m ọjọgbuola n'onwe ebe nwewe na-enwe iwe nna ya bima be ọjọgbuola n'onwe anyị ya ga isi elu ụwa anyị chọchọ nga n'ofuwe onye n'ụwa shekwa n'uye furula gị ọjọ nka n'ofu ọjọ nka n'ofu fuokwa n'otu onye n'ụwa shekwa ya dị otu ala gị fuo anyị fuo gị ihe ọwụkwadị na n'ụdara mụrụ nwa o Nye ka ọ na eluwe japi wọnụ o shama m ụkpam ji na-eme amụkpa m nwa apịwa akwụna mara na nụcha onye chụga nwannu n'elu ụwa lee ụdara bachara mmadụ Dịka na ụmụ ga-efe etinye o. apịwa ya ya wụ n'ihe nkwa oneberiga shemegbukwala na onye ka mma ha emegbula onye ka ma elowa shọwa ya onye zujuru ya paragama para na ojekwuru onye nwe anyị n'ihi na chikere nwambịa elowa ya kerele onye ụra o mgbe anyị lụrụ ihe chukwu ozugbo anyị gaa otuo mgbanwe dị na agbanwe na-agbanwe onye o mere haramada ọ kpọchara ofegbuji ofegbede amịrị na ịgbofu gbam agaracha eru ya onye ama nwayọ bụ ijeda ahụ m agwọ bịara ije m onye m dọbiri chi ya arịkarịka ije aramanụsọ ugbo shario arama m taa aramanụsọ ugbo shario ọhụgbọ onye o mere arama ugbo shario onye o mere arama ugbo shario ahụlịma na akachi mụ na m taa aramanụshelu anyị bịara shọwa ha o adọka n'elu ụwa onye orubrele na marakwanna nwanne ji ya ruola go ya wụdị shotu ahụ emena bongo champion nne m onye amụma bịa gwa m ụkpa ji na-ejenu ije kricha ya nwede elu nkwụsha maka ụzọ ọhịa nụ o sere apụrụ enwekwa awụrụshebikwa nnelu oshishi onye manụ ogbe ojebireba apụrụ ejila bụ onye manụ onye wuchi o onye manụ uchechi o ngọkpala ndịrị mma ndamabịa gwa m ụkpa ji na-ejenu chagaje dị ghara isi n'elu ụwa ndị ka anyị gbọmra n'otulu ajụgo ọ na-ale nnukwu ji na-emelu ụwa ya rịla anyị mmanụ ana hụrụ m nini yo dịka anyị nakwa egbu onwe m ọnwụ bata ngọjọ yo nwanne di maya ọwijo wee mara nna ọnwa akọrụ etu onye merele onye o mere ghara mma ugbo jari yo ikiri nụ ga abịa m akpa ihe na-eruru rukwa nnu ngọ na-eru ndị ka anyị ya baranụ ndanda ala o were ike ahara nakwuo manụ m onye mezeze o o sela ụwa sara m onye o mere harama ugbo jari yo onye kwere emekpe eme harama n'ụzọ ugbo jari yo imanụ uwe harama n'ụzọ ugbo jari yo onye o mere harama ugbo jari yo onye o mere harama ugbo jari yo bọtụ nwanyị kwa ọnwụ emenye anyị na mmereke nene eji nsọ m azụ obi o ọnwụ emenye afọ anyị emeruo ka mma ọnwụ ike wuru oke enwekwa onye gị keenu ọwụgbo jari igodo mọdụshi ya fuo arụrụ rama mụ n'elu ụna ụna meburicha o ike ọnịnị onye mere sharama ụwa anyị bịara elu ụwa wara o ụmụnne ju na nụ nnanụ bejaba onye sụchiri kuku owere ya shabeti ma bekwuba kpọdiriri n'omume ma onye biri ori obibi zụta elu onye nọ n'ime ya nne ka anyị shọwụ na ya o eji m ugbo oleme o aga m elabarala onye injinia buru no nne m ụkọmaba gwa m ụkpa ji na-ejenu onye ma ihe ga-eme echi o aramanụsọ ugbo shario aramanụsọ ugbo shario ọmama musie onye o mere arama ugbo shario onye o mere arama ugbo shario aramanụsọ ugbo shario onye nchịkọ ọchị taa ala aramanụsọ anyị ugbo ama mmadụ shario ahụ ọchịchị ọchị ama onye o mere arama ugbo shario ọhụ bụ wasị onye o mere arama ugbo shario onye sikwanụ mgbasi ute ya bụ shashi aramanụ elagunde nwe na meberi mana ayemroganu chukwu nnumelu ụwa ashim bịa bịa ma o bidi ikpo olele
bịa wụdịchi onye ọrịa ọgbakela ugberu na chinwemni onye ọma bịa gwa m ụkwa ji na-emenụ alowere mara kwanna sheli igwe wọdị nderu aka ọ na-ala elu gbaji ndejeli igwe ya rela anyị ndụnụ amamụ gbaji ndeje n'eluigwe onye ọma ya rela anyị ndụo ndọma bishuru za meberi mana amamụ kpam ji na-emenụ ụmụnne ejile ụwale wa ụwa chi o onye mekpulu onye ka mma lele ụwa anyị nọ n'ime ya anyị mejie n'uwe mejio onye ọmọ gara ele anyị mma ụmụnne eji na nụ nna nọ dededa aramano shauko shario aramano shauko shario onye o mere arama auko shario onye o mere arama auko shario ekpere mekpere aramano shauko shario aramano shauko shario onye o mere arama auko shario onye o mere arama auko shario onukego korotimaya onye mmanụ nwụna na ya time ya timakwa yo you can still adjust yeko nene awake mba n'ogwe awake abụọ n'ogwe ogwe why yeme na nwana m nsọ o wepere chukwu na ọkara nele washa jikere jeriri mandụ ndị mmanụ anache njie ya mana ụmụ wee kwekwa narịala mmakpa yeko nene na nwana m nsọ ọ bụ ekpere chukwu zitere anyị n'elu ụwa ụmụnne ejile shanyị kpere ma na nwana m nsọ ọ bụ ekpere chukwu zitere anyị n'elu ụwa ụmụnne ejile shanyị kpere ma inele shanyị kpere mojare mma o shanyị kpere tingeberi mana shanyị kpere mojare mma o shanyị kpere atingekwuola shanyị kpere mojare mma o shanyị kpere ma o were n'ụzọ ije beri mana ndọma meje mọnụ o elego n'ụzọ ije bịaduola ndị ka nyere mma hụ n'ụzọ ndị kpege ekpere m ihe anyị ji agaga o ekpere m ihe anyị ji eberiganụ ekpere m ihe anyị ji agaga na ma wee zeze ndị ere ma tingeberi mana kperede nyiri dike o kperede keji ama dike onye ihe lechiri ike n'ụwa nwanne eji m demara chi gị ọmaya ọ ga na aza gaza ọ bụ ihe o ji chọọ n'anyị mma chukwu nna ga-enyere gị aka ndị ka anyị ndere mma ọ ga-nye nna gị aka amamụkpa nji na-emelu ebe mụ na gị uwe mgbo enyere ibe nye nne m n'elu ụwa ma jọchi onye ga-ala inye m n'ihe emakpa ekpere o ji arị mma o shanyị kpere ma emakpa ekpere o ji arị mma o shanyị kpere ma emakpa ekpere ekpere ji narị mma o nwanne ji meje mọnụ emekpa ekpere ọ ji arịla anyị mada ochechiri ahụrụ ọkụ orola seligbe jigwa chukwu o jerela anyị n'onwe na marakwanna jọwụla manna chi ya o ọ marakwanna sọ n'ihe kpaga anyị ni ịchọga ego mara kwanna ọba akụ na ụbọ mara nda o ịchọga nwa n'elu ụwa mara nna nue ọ ga-enyere n'anya aka shanyị kpere ma atingekwuola shanyị kpere mojare mma o shanyị kpere ndọma n'ụzọ ije shanyị kpere mojare mma o shanyị kpere o were n'ụzọ ije shanyị kpere mojare mma o onye ọbụla mgbe ikpere ala ma ọma Chineke kere ya elu ụwa ka ịhụ ya aka masị Chineke mgba n'ụwa wee ji o ya na paakị ya onye ọbụla n'ahụ ụzọ mapụ ime ọhịa na chekama chara ebe a cheluwa dugbola m ụjọ ndọmarị mma mapa njeme o ebutara na vegetable soup amampa njebe onwe m n'ala Owere chika ha nanakwu ehuda shim kọrọ ewe ihe dị n'ụwa karịala ebe nne lọdụ ụwa mma o menala ya ka nụ njọ ndọmarị mma gajuda mana na
na Jude Onwana nwafe meku iwe onye mmadụ a ọ nakwa na Christ the King Secondary School Obike Idigbole ahụjagwa onye ọrịa gaa onye mmeje mmanụ be mmanụ nwoke marị mma chimbekpole o ndamasụ wele bịadọna nwoke gara ile gị mma o ekpere nwe ihe iji agaga nwoke marị mma ọ gara nna gị mma iso ndị kpege ekpere mgbe gboo emakpe ekpere ọ gara mma o anyị ikpere mma emakpe ekpere ọ gara mma o anyị ikpere mma anya kpụrụ nwanne gị aka o sojara mere mma maka na gburu otu n'elu ụwa nwanne jichara ire iwo nwanne jekwuola anyị ikpere mojari mma o anyị ikpere mma feko nwanne m anyị ikpere mojari mma o anyị ikpere ekwegashi ike anyị ikpere mojari mma o anyị ikpere omenneji anyị ikpere mojari mma ndebeje mọnụ ndemle Kingo wigiri bịadọla nwoke ọmara ma ọ gara ịlarị mma makpọma nke krabole Dr. Safori na eze bụ nga anyị bịadọla nwoke ọmara ma ya gaji elago Injina Bruno asị ya gaji elago Injina Bruno ndemle nwoke ọmara mma iwe onye mma Holy Ekelela. So, Yakuma. Esino kore mana. Cha. Bamarema. Tia. Nekone. Awi si sevu apara. Onye leluwanyi nọ n'ime ya chingọkpala agaghị ebi owere na nwunna chingọkpala agaghị ebi o anyị ngọkpala ebirila owere ndị anyị eji eme ọnụ ndị gọkpala nwụchiri ma ebi ya daa owere ndị anyị eji eme ọnụ o ndị ngọkpala ebirila ndị ngọkpala owere n'anya eje mọnụ chanuzi n'oke mana amụma ndị ngọkpala ebirila ọkpọmokeze SI Obinna nwa mụrụ ugbewu ịbịadụọla okeze Sylvester Obi okeze ngọkpala nyo ashimekilegi na agụrụmanụ ashimekagịlagịla maka Chief Emmanuel lue ugberu na chinwokọma o abụbadejenyo ma nkọ onye ọma meje mọnụ o bịama o ayawu na ndị mụrụ mmiri amacha meji na banụ amacha wa na ọfụ ngọkpala bịadụọla nwoke kpara ke kpọrọ mpiri eshia n'ikisi lejerila okeze Godwin uchokere afọ gburugburu wa na ọfụ Obike Koteria German Chief Executive onye ọma Uchesi Odisi bịadụọla General Importers and Exporters Singapore based Koma kelela m lọlọgo Mrs. Judith chanusokwa na ndere mma makpọma Chief Imanwọ gị shipa mbọ ha kpukwu meje mọnuo enyi ọha ala ngọkpala bịadụọla ashimọgari nna gị mma isokwa ndebeji na banụ kedụkwanụ maka Chief Anselm Kwọcha traditional prime minister onye ọma o ashimariprala gị mma CPN iwenye mma fesi ihe jiri ka o onye ọma bịa manụ shati ngeberi mana onye shanya gebidelo ụwa ndị ngọkpala nyebiri onye chinyere eze n'elu ụwa iwenye ka onye kwara ya gbogbo ndị ngọkpala ebirila
nna ndị gọkpala anyị ebirila o achịkwa mbịa gajiela go kedụkwanụ maka chifu Jesi ọnụ ọha ejebeba nwoke ọma onye mọgarị nna gị mma achịkwa mbịa gajiela go isokwa ndị beji na banụ chibarisa polokere na mrana dịkana bilizi wanofu ngọkpa mana ọ garịla gị mma chife varesti bịama o varesti bịama n'umele enugo nwoke mọgarị nna gị mma alela gị ndewu badisogbo na le badisogbo na nwa dị ọma mma chinu mgbe ebe ole o dịga ọkpala ya ebirila ọnyere bụla alizo onye marị mma asị nga kpọrịala nwokomishi mgbe ebe ole n'elu ụwa ọ garị nna gị mma kedụkwanụ maka chifu lazi bọọlụ king of shalampi shalampa nwoke ọma garịla gị mma osimiri ya agwụ na ngọkpala iwenye mma mmada Prince Nwachukwu onye marị mma isokwa ndị wọ nkọ pọtakọpụ isi na-eje n'elu ụwa pọtakọpụ bezi bịadola achịkwa mbịa gajiela go ọkọma misi ọbachi nnọdị m nnọdị mele nwanne m ma obe na-eje ọgarị nna gị mma isokwa ndị beji na banụ Reverend Blessing njọkwa oche bịadonna Germany ngọkpala mo Germany bịamanụ ọgarịla gị mma kedụkwanụ maka His Royal Majesty eze na ọ bụ leke bịamanụ Germany ngọkpala Castle of Traditional Rulers iwe onye mama achịkwa mbịa gajiela go ngọmarị mma dịga megbu ma nna aye dị ngọkpala ebirila elagunuzi ijeberi mana ndọmarị mma dị nga ma gbọrị mana o abụrụ otu n'elu waye ndị ka anyị chara ireri nwo chifu godo onye benyi onye ọmabịa ma na ọ garịla para ngọkpala bịadola chimya gajiela go chifu ju mmadụ lee onye ọmarị mma ya gajiela go agụwa na ọfọ ya mmadụ ka anyị bịa ma na ọ garịla gị mma isokwa ndị meji na banụ ọkpọma chifu siriri okere ọna-eji meje mọnụ ishinu mgbe ebe ole n'elu ụwa chief Dr. Levi ọfọ Germany ngọkpala mo Castle of Chiefs iwe onye kara aka achịkwa mbịa gajiela go ọkpọma chifu Richard okere onye mabishiri ụzọ n'elu agụ ndị nwe ndị asị ngawo mama kpọrịala nwoke agụ na ara enwe nwa onye marị mma ọ garị nna gị mma ishinu mgbe ebe ole n'elu ụwa achịkwa garịla gị mma chifu D.I. okere ọkọma gị mma ndị rezoro aha mo wanofu ngọkpa ọ garị nna gị mma ndị ngọkpala asịmya gajie n'inuwo ma ịnụzi ije mi nọ na mma asịmya rịkwarala gị mma